Gerenụ akụkọ ụwa nke tata bụ Tọzdee abalị 9 n'ime ọnwa Mee afọ 2022. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye na-anụ ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị a n'uju ya. Ndị bi n'ime obodo Adara nke dị na mpaghara ndịda steeti Kaduna ekwuola sio na opeka mpe mmadụ 32 alaala mmụọ mgbe ndị na-eyi ndụ egwu jiri ụgbọelu wee buo agha na mpaghara ahụ ma site otu a gbasasịa ndị bi na mpaghara ahụ gbakwa ọtụtụ ụlọ ọkụ tinyere otu ụlọ ụka Evangelical Church Winning All Ekwa dị na mpaghara ahụ. Ndị ndu obodo Adara sịrị na ha chọpụtakwuru ozu ndị ọzọ n'ime ọhịa nakwa n'akụkụ obodo ahụ dị iche iche bụkwa nke ndị a na-eyi ndụ egwu jiri ụgbọelu wee gbagbuo. Onye isi otu Adara Development Association ADA bụ Awami Mai Masari kwupụtara nke ụnyaahụ. Ọ sịrị na nke a bụ nnọọ atụmatụ ikpochapụ agbụrụ Adara na mpaghara ahụ, ebe ọ sị na njinji a jiri na nso nso a n'ime obodo Owangamu tinyere Dogono ma Ogwansariki nakwa Maikori bụ nke dị n'akụkụ ime obodo Moro dịcha n'ọchịchị kansụl Kajiru n'ụbọchị Sọnde bụ abalị 5 nke ọnwa Juun. O mere ka amatasio na ọnụọgụgụ ndị nwụrụnụ bịara rikwu elu dịka ha chọpụtara n'ụbọchị ụnyaahụ bụ Wenezdee, ebe ha butekwuru ozu mmadụ 7 n'isi ụtụtụ ụnyaahụ bụkwa nke na-ere ere. Dịka o si wee kwuo, ọ sịrị na a wakporo ime obodo ahụ n'elekere 12 nke ehihie bụkwa nke dị elekere 6 nke uhuruchi na-enweghị onye mara ndị omekome a aka n'ihu. Ọ sịrị na ndị Fulani na-eyi ndụ egwu jiri ọgba tumtum dị 150 ma burukwa mmadụ 3 n'azụ n'otu n'otu wee wakpo ha. Ka o siladị, ọnụ na-ekwuchitere ndị uwe ojii na steeti ahụ bụ DSP Mohammed Jalinge azaghachibeghị nke a n'oge a gbara ya ajụjụ ọnụ. Ndị ọkpa egbe atọrọla otu onye ụkọchukwu Katọlik bụ Reverend Fada Christopher Onutu n'ime obodo Ọbangede dị na ọchịchị kansụl Okehi na steeti Kogi. Ndị ọkpa egbe awakporo obi onye ụkọchukwu a dị n'ụlọ ụka ahụ na ngwụcha izu ma site n'ọnụ mpio wee banye n'ime ụlọ obibi ụkọchukwu ahụ ma tọrọ ya. Njinji a bụ nnọọ nke ndị ụka chọpụtara n'ụbọchị Sọnde mgbe ha bịara ofufe nrọ wee chọpụta na onye ụkọchukwu ha anọghị n'ebe ahụ. Ka o siladị, otu onye ụlọ ụka ahụ bụ onye na-achọghị ka akpọọ ya aha sịrị na ha ahụghị ụgbọala onye ụkọchukwu a n'ụlọ ụka ahụ bụ nke bịara mee ka ha na-eche na ọ dị ka ndị omekome a atọrọla ya, mana ha hụrụ ekwentị ya abụọ n'ebe ahụ. Anyị ga-echeta na otu onye okenye bụkwa onye ndu na mpaghara ahụ bụ onye otu Hydroelectrical Power Producing Area Development Commission (HYPADEC) bụ Alhaji Isa Ozi Salami bụ onye a tọrọ na izuụka gara aga mgbe ọ nọ n'ụzọ na-aga ekpere n'otu ụlọ ekpere ndị alakụba dị na Ọgaminana nke dị n'ọchịchị kansụl Adavi na steeti ahụ. Rute taa nwebe onye ma ebe nwoke a nọ. Ka o siladị, ọnụ na-ekwuchitere ndị uwe ojii na steeti Kogi bụ SP Williams Aya bụ onye kwupụtara nke a sịrị na ndị ọrụ ha nọkwa ugbu a na-enyopụ ndị mere ntọrọ ahụ maka ịzọpụta ndị ahụ ha tọrọ atọrọ ma nwụchie ndị kpara arụ ahụ. Ụmụ nwaanyị na-ere ahịa n'ime obodo Owo nke dị na steeti Ondo nọrọ ụnyaahụ mee mkpesa banyere ogbugbu ndị mmadụ bịara ofufe n'ụlọ ụka St. Francis Catholic Church dị n'Owo ma site otu a bụọ ndị kpara arụ ahụ ọnụ. Nke a na-abịa dịka agbachisiri ụlọ ahịa dị iche iche tinyere ime ahịa nakwa ogbe azụmahịa dị iche iche kemgbe ụbọchị Sọnde ahụ enwere mwakpo ahụ. Ndị a na-eme mkpesa bụ ndị mere njegharị iwe n'okporo ámá ndị gbapụtara ihe n'obodo ahụ wee kpọkuo ndị ọrụ nchekwa ka ha chọpụta ndị gburu ọchụ ahụ. Ndị a na-eme mkpesa iwe na-ewe gara n'ihu agbara dị iche iche n'ime obodo ahụ wee na-abụ ndị kpara arụ ahụ ọnụ. N'oge ha na-aga na ụfọdụ ihu agbara ndị a ka ha gara wee na-akpọkuchi ha dị iche iche ma na-ekwupụtasio na ndị gburu ọchụ ahụ agaghị enwe udo tuturukwe mgbe a nwụchiri ha, ma ha mesịrị gaa n'ụlọ ụka St. Francis Catholic Church bụkwa ebe onye ụkọchukwu nọ n'ebe ahụ nabatara ha bụ onye nyere ha mmasị obi ike sio na ndị bịara ya bụ mwakpo ga-anatarịrị ntaramahụhụ maka imetọ ụlọ nsọ Chineke. N'okwu ya, onye eze nke Owo bụ Ọba Ajibade Ogunoye nyere ha mmasị obi ike sio na ndị kpara arụ ahụ eburula abụmọnụ maka imetọ obi Chineke. Onye eze ọdịnala gwara ndị a iwe na-ewe ka ha gharakwa igosi iwe ha n'ebe ndị aka ha dị ọcha wee nye ha mmasị obi ike na-etinyegasịala ụkpụrụ nke ga-eme ka nwụchie ndị ahụ. N'oge ọ na-agwa ndị nta akụkọ okwu,
Odoziakụ Ewaloye bụ Iyaloja nke Owo katọrọ arụ ahụ akpara dịka ọ sịrị na nke a wutere ụmụ nwaanyị ndị nọ na mpaghara ahụ bụ mwakpo ahụ emere n'ụbọchị Sọnde gara aga. Ka o sila dị, ọ sịrị na ahịa niile nọ na mpaghara ahụ bụ nnọọ nke emechiri emechi, ebe ụmụ nwaanyị niile pụtara n'igwe iji wee gosi iwe ha maka njinji ahụ jirinụ. Igbo ndị nwe mmadụ, cheta nke ọma na akụkọ a na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Igbo onye rụrụ ọrụ n'otu ndị agha ka Igbo onye na-arụ ọrụ dịka onye agha na mba Amerịka nakwa na mba ndị ọzọ gbaa gburugburu. ABVet na-akpọ gị ka ị bịa sonyere otu ahụ. Naanị nyopuo ha n'akara nwudide ha www.abvet.org maọbụ na WhatsApp 202-250-0001. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị fọdụrụnụ. Ndị ọkpa egbe nọrọ n'ụbọchị Wenezdee wee gbagbuo mmadụ 6 ndị si n'ugwu Hausa na mpaghara Sabo nke dị n'ime obodo Ondo na steeti Ondo. Sabo bụ ebe a maara dịka ebe ndị Hausa na-ebi. Ka o sila dị, ndị nke a metụtara bụ nnọọ ndị eliri ụnyaahụ bụ Wenezdee n'usoro olili ndị Alakụba, ebe otu n'ime ha ka bụ onye na-anara ọgwụgwọ n'otu ụlọọgwụ nke a na-akpọ ya ha. Nke a bịara dịka ndị na-eyi ndụ egwu wakporo ụlọ ụka St. Francis Catholic Church dị n'Owo bụ ime obodo ọzọ dị na steeti Ondo n'ụbọchị Sọnde. Mwakpo a bụkwa nke echere na ọ bụ ndị Fulani si na mpaghara ugwu kpara ya bụ arụ. Ka o sila dị, gọọmenti steeti ahụ sịrị na opekampe 10 mmadụ 4 lara mmụọ na mwakpo ahụ, ebe 10 mmadụ 56 nwetara mmerụ ahụ. Ka o sila dị, ụlọ ụka ahụ ekwukwala sio na ọnụọgụgụ a karịrị ihe gọọmenti wepụtara. Onye Sarkin Hausawa nke Ondo bụ Alhaji Abdulsalam Yusuf gwara ndị nta akụkọ sị na ndị ọkpa egbe wakporo na mpaghara ahụ ebe ha ji ọgba tumtum wee zọchie mgbe o jiri ọkara gafee elekere 12 nke ụtụtụ wee malite ịgbagbu ndị na-ere ahịa na mpaghara ahụ, tụmadị ndị na-ere ahịa ụghalama dịka suya nakwa tii. Ka o sila dị, ọ sị na ha gbagburu otu onye nche tinyekwara onye ọzọ bụ onye nwere ụlọ ahịa n'oge ha mere mwakpo ahụ. Ụfọdụ chere na nke a ga-abụ omemmegwara n'ihi mgbagbu ahụ agbagburu ndị na-eme ofufe n'ụlọ ụka. Ka o sila dị, Yusuf sịrị na ha ebiela ebe ahụ ihe karịrị 10 afọ 6 tupu njinji ahụ jiri n'ụbọchị Sọnde eme, ma o nwekwaghị mgbe ha na ndị obodo a na-akwarịta ngụ. Onye Sarkin Hausawa nke Shasha dị na Akure bụ Alhaji Ibrahim Abdullahi sịrị na ndị Hausa nọ n'ebe ahụ abụghị ha buru agha ahụ megide ndị ụlọ ụka dị na Owo. Ya mere ọ kpọkụrụ ndị ọrụ nchekwa nakwa gọọmenti ka ha hụ na a nwụchiri ndị ahụ kpara arụ ahụ iji mee ka ha gakwa n'ihu n'ịtụ mgbere ha ma birikwe n'udo na-enweghị nsogbu ọbụla. Eliela Reverend Fada Joseph Bako Akate bụ onye ụkọchukwu Katọlik na steeti Kaduna n'ụbọchị Tuzdee bụ abalị 7 nke ọnwa Juun afọ 2022. Eliri ụkọchukwu a bụ onye ndị ntọ mmadụ tọrọ n'ahụghị ozu ya. Olili a bụ nke emere na St. John's Catholic Church Kudenda nke dị n'ọchịchị kansụl Chikum na steeti Kaduna, bụkwa ebe ọ nara eme ofufe. Anyị ga-echeta na ndị ekperima wakporo obi ụlọ ụka nwoke a n'abalị 8 nke ọnwa Maachị afọ 2022 wee tọrọ nwoke a gbara 48 n'ụlọ obibi ya, tinyekwara nwanne ya nwoke bụ Sunday Bako, wee gbuo otu onye nche ha. Ụlọ ụka Catholic Archdiocese nke Kaduna kwupụtara ọnwụ ya, tinyekwara nke nwanne ya nwoke n'ụbọchị Wenezdee bụ abalị 11 nke ọnwa Mee. Onye Chancellor bụ Reverend Fada Christian Okewu Emmanuel sịrị na ụkọchukwu a nwụrụ n'agbata abalị 18 na abalị 20 nke ọnwa Eprel afọ 2020. N'oge ọ na-ekwu okwuchukwu ya, onye Archbishop nke Kaduna bụ Most Reverend Matthew Manoso Ndagoso sịrị na ya emebeghị ụdị olili a nke a na-ahụghị ozu ya n'anya. Ọ sị na nke a bụ nnọọ nke mbụ na mbụ a na-enwe ụdị ụka olili ahụ, wee na-enwe olileanya sio na asịkwarị na ha ga-ahụ ọkpụkpụ nwoke a otu ụbọchị. Ka o sila dị, ọ sịrị na ụmụafọ Naijiria bụ nnọọ ndị anya mmiri juru n'anya kwa ụbọchị, ebe ndị ekperima gara n'ihu wee na-awakpo ma na-eyi ndụ egwu na-enweghị onye na-ama ha aka n'ihu. Ọbụladị gọọmenti n'onwe ha enweghị mmetụta n'ihe na-eribido ndị obodo ahụ. Onye Archbishop a nyere gọọmenti etiti ndụmọdụ ka o were akụnụba Naijiria wee kpọbata ndị ntorobịa ọbara ndụ dị n'ahụ bụ ndị nwere mmasị ibu agha megide ọnọdụ enweghị nchekwa iji hụ na echekwara ụmụafọ obodo ahụ. Onye Bishọp nke Kano bụ Most Reverend John Nyiringi kpọkuru ụmụafọ Naijiria ka ha ga gbara mpempe akwụkwọ vota kaadị ha iji hụ na ha họpụtara ndị ndu
ndu bụ ndị maara nke ha riri iji wee chekwaa ndụ na ngwongwo. Bishọp Nyeringe kpọkụrụ ndị nne na nna ka ha nye ụmụ ha ezi ọzụzụ iji hụ na ha abụghị ndị omekome n'ime obodo. Ndị uwe ojii akụsasịala otu asịrị a na-akọsio na a na-ama amụma ịwakpo mpaghara Badagry dị na steeti Lagos. Otu ozi nke apịakọtara n'olu mmadụ bụkwa nke ekesara n'akara nzirịta ozi WhatsApp boro ebubo sio na ndị Fulani na-eyi ndụ egwu na-ama amụma ịwakpo Badagry bụkwa nke ekesara n'akara nwudide dị iche iche, ebe ndị uwe ojii sịrị na ha malitere ime nnyocha. Ozi a sịrị na ndị a na-eyi ndụ egwu ga-awakpo mpaghara ahụ bụkwa nke kpalitere ụjọ n'akụkụ dị iche iche na Lagos, dịka ụfọdụ ndị bi na mpaghara ahụ malitere isi n'ebe ahụ wee kwapụ n'ihi ụjọ ịdaba n'aka ndị omekome a. Mana na nzaghachi ya, onye kọmishọna ndị uwe ojii na steeti Lagos bụ Abiodun Alabi n'otu ozi o zipụrụ nyere ndị bi na mpaghara ahụ mmasị obi ike sio na nchekwa ndụ na ngwongwo bụ nnọọ nke ha ga-elebara anya ya. Ọ kpọkuru ọhaneze ka ha hapụkwa ịṅa ntị n'ozi ahụ wee kọwaa ya dịka aka ọrụ ndị ọkụkọ amaọcha adịghị mma bụ ndị na-achọ itinye ụjọ n'obi ọhaneze. Igbo bụ Igbo ndị ọma, a sị na ọkazi anaghị eju akpa ekechie ya ọnụ. Ya mere n'ebe a ka anyị ga-achịkọta ya bụ akụkọ ụwa nke taa. Cheta nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta ka anyị chọọ n'Owere nchi ga-emesịanụ.